Mami wọta ọ na-aṅụzi fanta? Ịgbanye fanta na mmiri ọ ga-azọ gị ndụ? Kedu ka o si bụrụ fanta emepụtara ụbọchị a ka ejizi achụlụ mami wọta aja na mmiri? Ife a bụ ajụjụ dị iche iche ndị mmadụ na-ajụ, ma ndị ji ya akpa ife amụ kemgbe mkpụrụ ụbọchị one ma one. Echi ka ọ ga-eme otu izu ka anya bụ ife bidoro. Ọtụtụ n'ime anyị enwewego mgbagwoju anya nwesị ka ntụnye ya ọnụ maka ndị ga-eji maka nya bụ ife wee gafee ụzọ. Nke bụ eziokwu bụ na nke izizi bụ na fanta ama nzọ gị ndụ, fanta anaghị azọ ndụ. Nke a bụ eziokwu maka na ikpe mara eziokwu na aka azụ dị ya. Ọzọ dịka nwanne ya bụ na nwanne anyị nwoke enweghị mgbe o ji wee kọkwa n'akụkọ wee sị na ọ fanta zọrọ ya ndụ, kama na ọ bụ anyị bụ mmadụ bụ ndị jie ghọta ya na ụdị anyị si wee ghọta ya wee were ewelu na-ekwu okwu. Na nwanne anyị nwoke akọwara akụkọ ife ya na ije jeru ma n'ụgbọ ma na mmiri, mana ọ na-abụ oge ụfọdụ anyị bụ ụfọdụ ndị Igbo na-ege ntị ma mmadụ na-akọ akụkọ ka anyị ga-echata nke anyị ji eji wee kọọ ọnụ, ma ọ bụ anyị anụ ya bụ ife ka anyị si wee chọọ ịnụ ya, na ọ bụrụ na ọ bụ onye ahụ si wee kọọ ya, kama na anyị na-ege ntị ka anyị nụta etu anyị si chọọ ịnụ. Fanta aya ha azọgụ ndụ, nwere ebe edenugoro na fanta na-azọ ndụ, ọ dị eme ife nwanne anyị nwoke akọwalụ bụ na aja na ọ chụrụ aja, nke bụ na eziokwu na anyị niile na-achụ aja. Maka ndị n'ime anyị bụ ndị na-eje ụka, ndị na-asị na ha achụ aja. Ịmara na ị na ha achụ aja, ejezi na-enye onyinye n'ụlọ ụka ma ịmara na ha achụ aja. Nke a wee dịrị wee gaa n'akụkụ. Nke ịbụọ, fanta aya ha azọ gị ndụ dịka nsi wee kọwa. Abịa n'ife nke ịtọ, ndị na-ajụ kedu ka o si bụrụ fanta emepụtara ụbọchị a ka ejizi wee na-achụrụ mami wọta aja. Ngwa, m nwere ajụjụ ọzọ mma ajụ gị. Ọ bụrụ na ịzanwa onye bụ ajụjụ, ịza nke kedu ka esi bụrụ fanta ka ejizi achụrụ mami wọta aja. Gị nwa bụ onye na-ajụ ajụjụ na-asị kedu ka o si bụrụzie fanta ka eji achụzi aja na mmiri. Ibelu ngị wee jụ ajụjụ si kedu ka o si bụrụzi fanta emepụtara ụbọchị a ka eji enye onyinye n'ihu ụta Jizọs. Ụzọ ife na-abụ anyị welu maka na o were anyị anya na Jizọs etee n'ọdụ balụ. Fanta emepụtara ya ụbọchị a otu a ka o si bụ na mami wọta etehwa n'ọdụ balụ. Fanta emepụtara ya ụbọchị a. Ngị nwa bụ onye na-ajụ ajụjụ kedu ka o si bụrụ fanta emepụtara ụbọchị a ka eji achụzi aja na mmiri. N'ọkwa ọdụ ka ngị nwee ịjụ ajụjụ si ka o sizi bụrụ fanta emepụtara ụbọchị a ka eji achụzi aja n'enu ụta Jizọs. Zaa m ụzọ ajụjụ na-abụọ ka ịgwa m ife dị otu dị iche. Ọzọ dịka nwanne ya, kedu ka o si bụrụzie nkwụ ike ka ngị nwa ji si were na-agọ ọfọ ma ọ bụrụ na iteta ụlọ ụtụtụ, maka na o welu m anya na ọtụtụ ndị ụka n'ebe a na-aga ọfọ ma ha teta ụlọ ụtụtụ, ha gọcha ọfọfa tụọ nkwụ ike n'ala. Zaa m ụdị ajụjụ na-atọ a ka ịgwa m ife dị iche, maka na oge ụfọdụ ọ na-abụ na-ekwu okwu ana m asị na onweghị ife na-ese elu Jizọs na mami wọta, kama na anyị bụ ndị mmadụ bụ ife na akụkọ Jizọs na mami wọta isi ọnụ. Jizọs nọrọ onwe ya, mami wọta nọrọ onwe ya, kama na anyị bụ mmadụ jụrụ ịhapụ mmadụ ibe anyị aka ka onye ọbụla nọrọ na-agịrị ya. Anyị na-ekwo ekworo kwedo onye ọ ga-abụ onu ha ka ha na-anụ wee karịa. Abịa n'ife gbasara ịchụ aja, o nwere onye ga-asị na ọ naghị achụ aja. Ngị nwa bụ onye ga-abụ iteta ụlọ ụtụtụ ịmapụọ si ka ije zie ozi ọma. Nwanne m, ọkwa na aja ka ị na-achụ, maka na ibu n'obi na izicha ozi ọma ahụ na ị ga-esi na ya wee tọghapụta mkpụrụ obi. Ife ọbụla i mere wee tọghapụta mkpụrụ obi mmadụ bụ aja ka ị chụrụ, kama na ife duzi mkpa na ime ife ya bụ ife bụ ajụjụ ejuru onwe gị, kedu obi iji eme ya bụ ife. Obi gị ọ dụkwa ọcha ka obi gị o ruru unyi? Maka na ọtụtụ n'ime anyị, gee ntị, maka ndị na-etolite n'ife gbasara ụzọ ọdịnala, maka iji ife a akọwagoro wee jefie okwu, maka ọtụtụ n'ime anyị ajụbago m fanta eziokwu ịgbanye na mmiri ọ na-azọ ndụ. Ụdị fanta ọ sọkwara gị ịgbanye na mmiri ma obi gị adụghị ọcha, nwanne m, onwekwa ebe iji azụ eje. Ife kachacha mkpa na aja mmadụ na-achụ bụ obi ịdị ọcha. Ma gị nwa bụ onye na-eje ụka, ma gị nwa bụ onye ọdịnala, aja ahụ ị na-achụ obi gị ọdụkwa ọcha. Dịka nsi wee kọwago maka ndị na-eje ụka ya sị na fa anaghị achụ aja. Ịma na ị naghị achụ aja, ezizi na mmadụ ibe gị ozi ọma, maka na aja ka ị na-achụ ife ahụ. Maka na ife ọbụla mmadụ mere wee tọhapụ mmadụ ibi ya bụ aja ka ọ chụrụ. N'ime ife niile ahụ, aja niile ahụ ị na-achụ, ma ngị bụ onye ụka ma ngị bụ onye ọdịnala, obi gị ọ dịkwa ọcha ka ibu iwe n'obi, ibu ilu n'obi wee na-eme gịnị wee je na-achụ aja. Aja bụ na ị na-achụ wee bụrụ mmadụ gị ife ọjọọ n'obi ama nga aga ebe ị nọ ka ị nọ. Maka na nke izizi ị kwesịrị inyere onwe gị aka na ị kwesịrị ime gịnị dị ọcha n'ime mmụọ na eziokwu. Kedu ife bụ ịdị ọcha n'ime mmụọ na eziokwu?
obi ịdị ọcha na idebe anụ ahụ gị ọcha. Obi gị ọ dịkwa ọcha? Ka obi gị ọ gbara ọchịchị ruo unyi dịka unyi? Ama m na ọtụtụ n'ime anyị ga-agba mbọ ịgbapụ ọsọ dee n'ime ife eji ezisa ozi, igbe eji ezisa ozi na obi ha dị ọcha. Mana ife ebe ndị onye ụka na onye ọdịnala na-akọ ọnụ, ije ebe ahụ jee na-akpọ iyi na-asị nne gị ga-anwụ, nna gị ga-anwụ. Enweghịkwa onye obi eruru unyi karịa ngị nwa. Nyelu maka atụsa ozi apịnye aka n'akara ịfụnanya, zonye ụkwụ na ngalaba okwu. Ada ndị gboo bụ afa m. Ọ bụ na nke a bụ izi na-esonyere anyị si gị nnọọ. Ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, mgbasa ozi Igbo na-adị m mma na mmekọrịta ahụ na nwanne ya. Ọ bụrụ na ị na-esonye bụrụ anyị na mgbe anyị si gị dee emedaalụ, maka na ọ dịghị ofecha fecha ịkwado mmadụ site n'ahụ wee ruo n'ahụ. Ka emesịa na ụmụnne m, ndewo.